Ọtụtụ ụmụ ọdịnala Igbo asị m ka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Ụbọchị tata bụ ụbọchị nkwọ, ụbọchị anyị bụ ndị oku nkwọ ya enwe aṅụrị. Ụbọchị mmụọ niile na-eri oke na nkwọ ga-akwụdolu n'ụzọ pụrụ iche. Ndị niile kpọkuru ha na ndị yọrọ ayịyọ na ndị amụrụ ụbọchị nkwọ. A sị na Ọmaka ga-emere anyị na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. A sị na onye isi anyị na-awụ aja ya were nke chụọ. A sị na onye isi anyị nwụọ ya nwụọ ka anyị jee akwụ ya ise. Aka mbụ ka onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple, bụrụkwazị onye nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isi okwu nke ụbọchị tata bụ ihe niile gbasara kwesịrị ịma gbasara ndị Amosu part 2, and ihe niile kwesịrị ime ka iwe gbanahụ ndị Amosu. Ma before m gaa n'iru, echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April na-aga n'iru. Ọ ga-akwụsị 19 ka anyị egbu wee chịkọta ya. Ọ bụrụ na for any reason na isonyere aja nke ọnwa, echefukwana isonye na nke ọnwa na-abịa, maka na testimonies are ongoing. Ife ọma na-eme ma ọ bụrụ na ikwe. Ihe m na-akọwa bụ n'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, ihe m chọrọ ka m kọwaa, ka m mepee gị anya ka ị mara how things work in creation and the only way out. As long as you are living in this gross material, the physical world you are seeing, you must play according to the rule. Do you know why man are suffering today? It's because man refused to do the needful. And sometimes we put ourselves against natural laws that governs the universe. Working against natural laws, believe in me, you will get bruises. You are harming yourself by putting yourself against the natural laws. The natural laws in creation moves in positive direction. Once you want to move, you are moving anti-clockwise, you crash. You be on the natural laws. Let me tell you one thing. I am na tafu because na emeri ha kwesịrị ime. Mana adị m blame ndị mmadụ sọsọ ha, and me blame the parents. But look, onye ọma na-ege m ntị, in creation there is nothing like excuse. Ignorance of laws is not an excuse. We're mad to say what a career refused to emo language of his parents. They tear up also way to the tight corner. It is a duty of every child to learn the language of his parents. And believe in me, whenever a child, out of his own ignorance or negligence, refuses to learn the language of his parents, believe in me, that child is going to suffer. Because he can't be able to communicate with his parents effectively. Therefore, such child will remain in darkness, he will remain in agony, he will remain in lack. Because he can't even know how to express the right way and method and even the right approach to approach his parents. Therefore, that child
that child will always in need. But if you learn the language of your parents, it makes the communication easier. Man, you are architect of your problem. That is why, for the fact that you did not align yourself with natural laws that governs the universe, that is why the negative energy called Amosu will be affecting you. In part 2, there are so many things you need to do in order to protect yourself from these negative energies. But as long as you are living in this gross material, this physical world, believe in me, there is no way negative thought, negative energy that these people, the Amosu people, radiate. There is no way they will not reach you. If you make yourself vulnerable and you radiate something similar to what they are radiated, because magnet and iron draw each other. Ka onye bụ akwa ọcha na-agbara onye bụ mmadụ, ka onye bụ mmadụ na-agbara onye akwa ọcha. What it does not deserve can never come to you. It's either you give a hand to it. Do you get? Yes, naturally, people, the Amosu people, will send their negative vibrations around you. But the only way out is when you operate in a higher frequency. Example, some people are operating in medium wave. Achọrọ m ka njide ihe ma wee mara gị atụ. Ibe na radio, enwere medium wave, enwere short wave, then enwere FM. Now, if there is any program that is going on in medium wave, and you are on the level of FM or shortwave, believe in me, there is no way whoever that is tuning the medium wave will get you. You got idea? Yes. We human beings, let me tell you one thing you don't know. We human beings, there's spiritual level. Let me put it this way. There is spiritual level. Etu andi na ajo ukobia, eta mbaye no ukobia. Ana Chineke ka ime n'igwe nke ịtọ. Gosiri even in the above, wherever you call above, has layer by layer. You got that? So, I get you when I want to call the heavens. Yes. Emmanuel, eno for heaven. Emma. Don't worry about my cousin Kuzi Basala, the abbot. In a channel where any also in a wadija. Any window cobia. You are deceiving yourself. You know what the anyone who here that the word of spirits are here, see in the ethereal world. It's not even anywhere you are pointing at. Manaka uncle no was my panya and I had a surprise. Then I want to give you tips how these things work. Now before I go on. Do you know they will Amosu more? And what Amosu mother? You got that? Then I use here Guinea Amosu. Amosu is the radiation, the thought sent by spirits
whether the spirit of man or the spirits. But the contact point here is that radiation sent towards you is to hinder you. And then when so many times in ike ibutere gị Amosu. Yes. In either you step on toes of the spirits. Maka na asị na ọkpara nkwa ahụhụ siri ngwere bịara ya ọlụ. Example, o nwere some certain things ị ga-eme. Ịmana ịzọ ego ụkwụ na nsị abụghị itiri aka na tikwa bụ aja. O nwere somebody nwere ike imejọ mmụọ ebutere nseke mmụọ suen. Guys, ka imegide mmadụ na ị ga-emewu ya. Onye na-etu ewe kụọta baa akwa kpọkwa ezumezu ya, especially whoever that recognizes who he or she is. Arịkwa ama ngwụrụ na moto. Don't ever neglect any human, because ị nwere ike ije megide onye aka ya dị ọcha, onye ezumezu mmụọ so nwanne ịzọ ego ụkwụ na nsị abụkio. Mgbe mpịawa azụ ga na-abịa, ị ga na-achọ solution, church will not serve you. Ị bịakwuo n'ọdịnala, ị ga-achụgide aja. O nwere ọtụtụ ihe na-eme ọtụtụ ndị mmadụ kpatara na ọtụtụ ndị mmadụ si n'otego ya rụbara ọrụ mana ọrụ adịghị aga. Enwere so many things na-aka ọsịa. Ọ bụrụ onye ka m bịara ikuzi taa, mana ihe na-achị kụwara gị bụ na o nwere onye ị ga-emejọ mmụọ gbanyere fim. Ị ga-akwụgodo ụgwọ appeasement. It take a long time to appease them. If not, a ga na-awụnyerịrị ya aka nne aka ekpe ya mpịawa azụ. Ịghọtara ya? Never you intentionally step on toes. Don't overlook anybody. Ka mmadụ ga-atụ. Ị ma na o nwere ndị bụ ndị ezigbo ndị ọdịnala kụọ mmụọ mbamba na-asọ nsọ ana. I wee bụrụzie ndị na-etu a maka na ihe eji mmadụ ji atụgharị mmadụ ka eji atụgharị ya. Example, nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. For any reason, onwere ihe ga-eme ka ọsịkwa ya bụ na nwaanyị a ga-enye m the whole world. As long as iwu nwunye mmadụ, you are still married. That's it. Ọ bụrụ na return go bride price gị emebere you are still married spiritually. You are still living under your husband's roof. Even if you want to give me the whole world, I will never collect. And I will never date you. I will never have anything with you sexually. You got that? Reason because I'm not so ana. Adma sorry and so makana echiri m zana. Adma so sana ke bua. Adma sorry a mmụọ ọdịnala alụsị na-apụ. So for these reasons, no. You got that? Now, for the fact that na so ya bụ nsọ, onye ọbụla wụ my woman I married as my wife. Believe in me, if for any reason and they are not married, man ọ ka ime ya n'ihi emewu ya. Nwanne you receive bulala. You ghọtara ya? Reason being na adị m ejekwunye mmadụ dị afọ ijekwunye nke m ịzọ ego ụkwụ na nsị abụghị. You ghọtara ya? So mmụọ ya nwee ike ịgbanyere fim. Mmụọ sị ndị bara nseke. Ọ ga na-abịa na-apụta na mmụọ asị na Amosu na-ata gị. You ghọtara ya? Onye na-afụ ụlọ ga na-afịa na o nwere mmụọ na-ezitara bulala na ụdị Amosu na-emebiri gị ihe. Mana ọ ihe metara. It will take a long time. Ị ga-achụgide aja to appeasement if ever you stop. You got that? O nkwado ndị bụ na Amosu na-ata ha bụ nke nne ọ bụ mmadụ na ihe jiwe maatụ nke mmụọ bụ o nwere ụzọ dị iche iche mmadụ ga-esi wee jee zọ ya ụkwụ na nsị abụkị amodaizi mmụọ wee na-apịawa onye anwa azụ. Now nwekwa ka mmadụ ga-esi wee jee zọ ya ụkwụ na nsị abụkị bai
na o nwere onye imejọrọ, na o nwere onye imejọrọ, onye ahụ imejọrọ intentionally, onye a wee realize ya onwe wee bekuo mmụọ ya gbara ọgụ, then ka ahụ the spiritual mmụọ agwaghị na enwere amoosu mmụọ na amoosu mmadụ. Ịghọtara ya? Ya ka ịghọtagoro ihe amoosu. Ihe amoosu simple a language witchcraft, the language to quantify mpịawa azụ, the radiation and thought awire towards you. Now amoosu nke dị physical ndị mmadụ na-apụta bụ amoosu mmadụ. Amoosu mmadụ is so common. Amoosu mmadụ can be amoosu negative thought, wish, ndị mmadụ long towards you, thinking na-eche ka ihe ọjọọ mee gị, ọ ka ọ bụrụkwa ka a ga-ekwu maka ya, na-echere gị ajọ echiche. By so doing, they are sending negative thought to stop you. That is triggered by envy and jealous. As long as you are this gross material world, there is no way everybody will like you. There is no way everybody will stop. There is no way nobody will be envious of you, unless if you are not successful. Once you are successful, or even in your life, somebody out there is not happy because of you. So that is why Oluwamosu is like continuous. Maka ndị na-asị na ha alụgo Oluwamosu 6 months 1 year ago, ka gosi after 1 year. Yes, because ọgọrụ na-ekere ndị amoosu chụpụ aja ndị amoosu taa, definitely after some months anyị nwekwa ndị ọzọkwa dịkwa envious of you. So it's a continuous process as long as you are living it. Even Jesus ndị Okobia was murdered according to that allegorical story in the Bible. Is dastardly act. People that killed him know that they committed evil. It's not justifiable whatsoever. Murder is murder. Even when we are in Okobia, I studied theology. I got in even St. Michael in Okobia. Ebe pentri picture not chọrọ isu ekwensu. No, say that. Remember, thou shalt not kill. Thou shalt not kill even to other humans, other spirits. You got that? So, well, so Jesus ndị a wee sị ka ọbara ya dị n'isi ha na n'isi ụmụ ha. You got that? So they know what they are committing is crime. The envy. Why they kill him is that they believe that he's gathering some followers more than the Pharisees. Therefore, they plotted a way after flogging him to stop. He refused to stop. They murdered him. What I want to put here is that people can be jealous of you and trigger or arrange even to murder you. That is Amosu. Any thought as in sent by any human being against you is Amosu. Any thought against you is Amosu. So, kan kwụsị ebe a. Inwe ajụjụ n'ihe a nkọwara taa ihe gbasara ndị Amosu, jee na WhatsApp Ugochi tubelu, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. After you motor na YouTube. Then, more we send them message 0805-7837-672. EZE-ANA Ugochi tubelu oraifite. Send them message ebe aka menyere gị aka. In nature video, watch anya, toss anya ndị ya dọnụ. N'ụbọchị taata, ihe anyị kụziri n'ụbọchị taata bụ gbasara ndị Amosu part 2. Ihe niile ị kwesịrị ịma gbasara ndị Amosu na ihe ị ga-eme to prevent ndị Amosu ịdị stop gị. 1. Make sure you always don't leave a room that will attract negative energy to you. Don't plan evil against somebody. Don't send negative thoughts, because when your heart is filled, your heart fills with negativity, your heart fills with evil. Believe in me, it will give a room for another person's evil to magnet with evil that is in your heart. So to avoid it, make sure you live a clean heart. Don't plan evil against another. Don't wish another person evil. So that, because garbage in, garbage out. If you're a type that normally so wish other people evil, you're an Amosu. And definitely another Amosu will catch you. So if
you want Amosu to stop disturbing you. Make sure you live a good life. Don't think evil against another. Don't wish another person evil. In that way, you are elevating your spiritual level to greater height. And once you're operating in a higher frequency, believe in me, those people that is operating in Amosu level are still in the low frequency. And when you mature spiritually, you're operating in a higher frequency. Therefore, anything sent to you in lower frequency cannot reach you because you already elevated your level spiritually. You watch video that you watch and food. Go to my YouTube channel. You watch and kusi aikutita. Ogbuefi EZE-ANA Ugochi. Ugochi tubelu oraifite. Mob send the other message 0805 78 37 672. In the next video. To sari and the other. Ya gazi ya